Odema amara no na bokwo elekara ya sakpọnkwọ ma ya bata wee bido chaba isiokwu ya bụ ọkpụrụkpụ okwu isiokwu dị na nta akụkọ nke ala anyị. Ekele m onye ukwu kele onye nta na-ekelekwa onu niile bụ ndị na-ega ike mgbe ụtụtụ ajibọ na nneọma bido wee na-eme n'obi aṅụrị. A na-ekele ndị a na-ekele o wee bụrụ na ihe ekwuru ka a na-eme. Ụfọdụ si na amaghịzi na ọ bụ ụgụrụ ka a nọ ka ọ bụ okpomọkụ ewe amaghịzi nke a na ụfọdụ na-asị na a na-atụ anya mmiri ozuzo ọkachasị n'Enugu ebe a. Mana otu Chukwu si kee ya mere anyị na-aje ekele Chukwu na otu o si kee anyị n'ala Igbo na ihe na-eme n'oge ya, awụ na-eti n'oge ya, na-ezo n'oge ya, ụgụrụ bịa omee n'oge ya, mana amaghịzi na nke afọ a ka o si. Ekele m onye ukwu kele onye nta mana nke ọ bụla ị na-eme kpachara ya kee nkwụcha maka ọkụ maka na ihe niile ka kpọkwara nkọ. Abụ m Chizzy a na-ajiba nagoro ya nneọma nọrọ ya. Anyị ga-ewetala unu isiokwu dị na nta akụkọ na-abịaghachite azụ. Ana m abịa. Abụ m Chizzy a. Amara na nkiri apart from nke mic camera now ndị The God of Wonders. Date Monday 5th to Wednesday 7th of April 2021. Time 6 a.m. to 7 a.m. I ekele unu nwa opposite First LC. Ministry Assistant Continental Overseer RCCG African Continent 1 and other anointed ministers of God. Special anointing comes up on Wednesday morning. The God of Wonders, come with great expectations and experience the wonder-working power of God. Mama, me not want send money. Because me not collect for school. Open now one way drop for your card, but you don't carry in card. Hey, written. Hello. Good morning. My name is Chizzy. Because news on the other can never tell people. Let's see a quick question that Connect them to our listening Wi-Fi. Can you give the password? They can. Then they give password. So that you are here now. Italian tiles and slabs, marble tiles and slabs, ceramic tiles, pits and tombstones, and over 200 shades of colors to play with. Visit us today at number 5 Rangers Avenue, 4193. Hey, Doredo, better than safe. Now 10 gigabyte data, just like my Intel store. Guess how much? 3,000 naira. 3K better for 10 gigabyte data. You so happy? Make I add extra stock. 5,000 naira will give you 20 gigabyte data. Now so be self-shock. That's right. With Agile data, just a little more gets you so much more. Introducing Agile More for More data plans, like 10. Okay, it does your will. But on it's in Wi-Fi, so you're with this. Oh no, Cable with it. Punch, Vanguard, the nation. Come where now, totally insane. But there's one area where we differ. Chizzy loves his peak filled milk because it is no acceptable. I love my peaceful milk because it is rich,
So, choose your peak. This is a special announcement for all Airtel customers who are beg. No make them drop your number as Airtel don't make it easy for all in customers to link their phone numbers with their national identification number. Just dial *121*1# on your Airtel line or visit www.airtel.com.ng/NIN to register. If you don't sabi your national identification number, make you dial *346#. Some guy will know the nation. Okay? The smartphone network. Adema, ka anyị gbapụ ọsọ ozigbo anyị were akwụkwọ Punch, Vanguard, The Nation na ụmụ kpọrọkpọ okwu dị n'aka anyị ga-ewegasị wee nyochasịa n'ụbọchị nke tata. Cheta na ị nwere ike ije na Solid FM nke nọ na Facebook ka ị wee zite ozi nke gị wee tinyekwa ọnụ n'okwu wee fụ ka anyị si eme ya, ka anyị si dọesie, ma ọ bụ ije na Kpakpando TV dọezie. Amechi Ugwuele anọgoro ya nọma na Amechi Ugwuele bụ onye na-akọwa ka ihe si eme n'obodo na ụlọ ọrụ anyị ebe a. O doro ya nke ukwuu. Abụ m Chizzy Ane. Ka anyị gbapụ ọsọ ozigbo ndị ọchịchị etiti abanara ndị otu ndị dibịa bekee mba ka ha bidoro ịgba alụkwaghịm. Ya bụ ka ndị dibịa bekee bidoro alụkwaghịm, mana ndị ọchịchị abanara ha mba, na-abara ha mba. Nke a bụ na akwụkwọ nke Punch ka nke a si bịa. Adịma, ka anyị wekwara ya wee na-aga. Gbaanụ ndị ya na Soludo na-ama aka iwere ọkwa ọchịchị maka ịmana a na-alụtụ aka na ebe Soludo nọ wee na agwa ndị mmadụ okwu na Anambra na Isuọfịa na ndị mmadụ jere gbaa egbe wee na-ekwu si yocha ma gbaa ndị niile ya na ha na-ama aka, ya na Soludo na-ama aka ajụjụ gbasara ihe ahụ mere maka ogbugbu ahụ. N'ọdị ka ọ bụ ogbugbu ndị ndọrọ ndọrọ ọchịchị ka a chọrọ ime ya. Ọ bụ ndị apụga na-ekwu nke a. Ndị otu ndọrọ ndọrọ ọchịchị apụga bụ ndị na-ekwu nke ahụ. Amechi ekwuola na ya bụ si tụọ onye ọbụla na-dara iwu okporo ụzọ, njem okporo ụzọ nga. Amechi na-asị si tụọ onye ọbụla dara iwu njem okporo ụzọ nga. Ọkwa akụkọ dị na Punch, akwụkwọ Punch ka anyị na-ewere wee na-akọwa. Adịma, mmadụ abụọ bụ ndị China ka a tọrọ. Mmadụ abụọ bụ ndị China ka a tọrọ. Soyinka wee na-adọ ndị Amotekwu aka na ntị maka ịlụfe ọrụ. Ọgara oge ụfọdụ nwere ike alụ ọrụ na-ekwesịghị. Ọ na-adọ ha ka alụ ọrụ ha dị ka o kwesịrị ịdị, ebe a na-ekwu na mmụọ Chinese abụọ ka a tọrọ. Amechi dị nke ị ga-ewere nke ahụ. Ebe Lagos emechiela ebe mmemme ruru 430 n'obodo Lagos. Ebe a na-eme mmemme ka ha mechiri. O ruru ebe a nara eme mmemme na Lagos nke ruru 430 ka emechiri. Amechi, nke a ka otu a ka anyị si fụ ya n'akwụkwọ Punch. Ka mbidogodo na nke izizi bụ ndị na-ekwu maka ndị dibịa oyibo, ndị otu dibịa oyibo na-agba abụbụ ọrụ. Ịma na onye ọbụla na-ekwu ka o si wee masị ya, mana ana m agwa gị kịta Chizzy Ane na ka anyị nọ ebe ekwu ihe a, onye isi ala anyị bụ President Muhammad Buhari anọrọ ya. O jewere obodo oyibo, nọ mba Britain nkịta, ka o jee
ka ndị dibịa oyibo nyochaa ya anya. O jere maka ọnọdụ ahụike ya. O wee bụrụ ọ bụrụ na ndị a enweghị ebe ha na-eje, ọ bụrụ na ha nwere ebe ọzọ ha ga-anọkọta pụọ si obodo a pụọ jewe ileta onwe ha anya gbasara ahụike, gbasara agụmakwụkwọ, gbasara dịka ihe ọbụla na-enyere ndụ aka, agaghị m iche na ha ga na-eji ihe a niile etu o si wee dịrị n'obodo anyị egwu egwu, maka ha ji egwu egwu. Ịma ọ bụrụ na onye na-agwọ onye isi ala so ndị a na-gbara bọọlụ, ndị a na-asịsị anya si mee ya ihe kwesịrị ime, mụnwa na-eche na ọ bụrụ na President Buhari n'ọma na-akpa ya aka n'arụ, nwunye ya, ụmụ ya, ndị minista ya na ndị niile nọ na gọọmenti, echeghị m na ndị a aka na-eme ha na-eme taa. Ya bụ ekwurelu ọkwa ndị opekata mpe ka mụ na unu bụ ndị ọ ga na-anọ na ọghọm ihe a niile. Mana ịmago mgbe coronavirus bịara ekpochi ebe niile, mgbe ihe kpatara eji wee na-asị n'ọya ndị big man n'ọya ndị big man, maka afụfụ mmadụ na-ata n'obodo a ezugo, afụfụ a na-ata n'obodo a ozugo ime gị ka ị nwee ka arụ gị sie ike. Mana ndị big man na-ata ahụfụ ọnya ma bịa na-eme ka ọha maka ọ kacha eme. Mana ihe na-ekwuru ha bụ na ndị gọọmenti maka ọdịmma ndị mmadụ ha na ndị dibịa oyibo nọrọ na akpa nkata. Ya bụ na nọọ abụbụ ụlọ nwere mbọsị ha ma ha ga-akwụsị, na asị na ha ga-akwụsịzi danye na gọọmenti eme ihe ha chọrọ. O nwekwa ka ọ dị, anyị na-ayọkwa ha. Mana ịma ekwu kịta ndị mmadụ eje yọwa ndị dibịa oyibo, ịmara amarọ m ịkpatara ya na be anyị na onye siri ike na onye ụmụ adịghị na-enwe nsogbu eje hapụ onye siri ike jee gwawa onye ụmụ adịghị hapụ. Ị na-aghọta? Ikekwe ọ bụrụ na onye a na-achọ okwu ka a na-asị nya hapụ ahapụ onye na-achọ okwu na-ayọ onye a na-achọ okwu. Mana ihe abụọkwa ihe maka na ndị dibịa Kano, Osogbo, Port Harcourt, Jalingo, Gombe, ma Enugu ba ya, Ibadan, Lagos na ndị ọzọ na-esogoro wee ka na-agwa gị sị gị na iju ụlọ ọgwụ kịta o nwere dibịa oyibo ị ga-afụ. Ajikwa iwe o nwere onye nwoke nọ na UNTH emere onye a agbọrọ ya afọ gwọọ ya. Ọ bụrụ na ọ dị kịta ka ihe a na-eme, onye a o nwere ndị ajọchi arụ ga-adakwasị n'oge ọnọdụ a kịta. Anọ na a na-akọ akụkọ mmadụ anwụnarị mmadụ. Ka hapụ etu a. Nke ọzọ bụ nke Soludo. Ihe ndị apụga na-ekwu bụ eziokwu, maka na ọ ndọrọ ndọrọ ha na-adọ ihe a na-azọ. Onye na-eje awakpo Soludo ebe ọ bịara ịgwa ndị mmadụ, ọ bịara ịgwa akwụkwọ etu ọ ga-esi, ọ na-akwado ehizi ọnọdụ ọ ga-esi wee mara ma ọ ga-enweta ikike ndị Anambra ka atụnyere ya ka ọ bụrụ gọvanọ. Ekwesịrị maka ya bụ ịma na a na-ekwu na ejidego mmadụ anọ mere ha. Si jụọ ha, si gbaa ha ajụjụ. Ihe na-enye m nsogbu na Naịjirịa bụ na ijide mmadụ abụrụ na okwu ebie. Ọhịa kpatara, n'agbanyeghị na mụ na onwe m adọnyere ya, onye kpatara ndị mmadụ jide mmadụ dịka onye na-ezu ori ma onye tọrọ ndị mmadụ etigbuo onye anwa n'ụzọ, mụ ada adọnyere ukwu. Mana a na-agwa gị na ndị akpụrụ ndị a onye ndị uwe ojii kịta akọwa akụkọ. Ị na-anụ ya na-agwa gị si mara eziokwu niile dị na ya ka a mara ihe a ga-eme. Maka na onye ọ bụrụ na ewere egbe na mma wee mewe ndọrọ ndọrọ a kịta, ị maa na ọ ma abụzi onye otu ya, onye tụnye aka etu o si wee masị ya. Ihe a kwesịrị ịbụ onye ọbụla nwere mmasị na ya ga-emenwuru Anambra steeti ihe a. Ya pụta ndị mmadụ fụ onye a n'anya, ha kwenye n'ihe ọ na-eme, ha etinyere ya. Ha ekwenyere n'ihe ọ na-eme, ha etinyere onye dị ha mma.
etu a ka o kwesịrị ịdị. Nke ọzọ bụ atọrọ mmadụ abụọ Soyinka wee na-adọ ndị mmadụ abụọ ndị China Soyinka wee na-adọ ndị amụtịkwa aka na ntị ka ha ghara ịrụfie ọrụ ha ka ha ịma ọrụ ka na ọhịa na-eme maka na ana m eche ka ịma na ndị ụfọdụ na-asị ndị Eastern Security Network na ihe ejiro akwado ya bụ na ha nwere ike kịta ha chụchaa ndị Fulani na-akpa ehi na-egbu mmadụ na ha nwere ike o nwerezi ihe ọzọ a ga-eme ha were egbe nyewe ndị mmadụ nsogbu na be anyị. Ihe ha na-ekwu bụ ihe nwere ike ime gị na ndị na-agwa na achụpụ ajọ ihe nke awụ ajọ ihe nke ọkachasị ọnụọgụrụ ihe a na-eri n'ọnụ. Akwụkwọ ka o si dị na Punch ụfọdụ n'ime ya ka Amechi nyochara ugbu a Ajibo gwa anyị nke dị na Vanguard. Dịka o si ada na Vanguard n'akụkọ gbasatara mwakpo awakporo Soludo, ndị uwe ojii pụta wee na-akọwapụta na ha ejidego mmadụ 4 dịka ndị a na-ebo ebubo na aka ha dị na mwakpo awakporo Charles Soludo. N'Ebonyi ka anyị na-anụ na onye isi obodo na mmadụ 4 ọzọ ka ndị yi akwa ndị agha bịa kpụrụ n'Ebonyi ka ha kpụrụ onye isi obodo na mmadụ 4 ọzọ ndị mere ya bụ ndị a na-ebo ebubo si na ha yi akwa ndị agha, ya bụ akwa ndị soja ka ha yi wee bịa kpanya bụ ọtụtụ ihe mberede na-eme n'obodo. Ụkọ nri bụ ihe na-ebute ọtụtụ mwakpo na ihe ọjọọ na-eme n'obodo. Ndị nchọpụta bụ ndị kwuru ya bụ okwu. Ya bụ nke ikpeazụ na akwụkwọ Vanguard. Ndị presidency, ya bụ ndị na-achị obodo anyị na ndị ama dị Currency International ka anyị na n'ihe gbasatarụ anyị bụ Nigeria. Ndị na-achị obodo anyị bụ ihe ndị bekee na-akpọ presidency na ndị otu Transparency International na-enwe nsogbu maka ụdịka arụ na mpụ dị iche iche ma aka azụ ma ihe ọjọọ dị iche iche na-eme n'obodo anyị bụ Nigeria. Onye aka o si gbajuo dọrọ n'akwụkwọ Vanguard. Na Ebonyi kwa aka na-ekwu etu esi wee gbuo ndị mmadụ asị na o nwere ndị yi akwa dịka ndị soja bụrụ onye ndu obodo, onye isi obodo ebe ahụ na ndị ụfọdụ na o nwere ndị amaala ọ na-adị ka aka ha dịrị ihe mere. Ọnya mere anyị ji wee na-asị ka enyocha anya ọfụma n'ihe mere na Ebonyi steeti bụ na a na-ebodo ndị ọbụrụ ha mere ka ọ ghara ịbụ na ndị mere na a hapụrụ ha uche a na-adị ebe ọzọ. Ajibo kọwa ọtụtụ ihe metụrụ na o nwee ike maka na eche m nọọ ndị uwe ojii kwesịrị ọnya ka na-abịa sị dịka ịma na ndị soja nwere ike si ka ha jee maka enwere ike ndị uwe ojii jee dịka etu ebe a si wee dị kịta, etu ekpomọkụ si wee ebe ahụ enwere ike ndị uwe ojii jee awakpo ha. Ndị soja asị ka ajị mana ndị soja jegoro kpụrụ mmadụ ha kwesịrị ikpufenye onye ahụ n'aka ndị uwe ojii. Ya ka o si kpọtụọ na ya bụ Ebonyi ka a na-akọwapụtara anyị na ndị a na-amara ọbụ egbe yikwe akwa ndị soja ụbọchị Tọzdee bịara bịa kpụrụ onye isi obodo nke aha ya bụ Deacon John Ulebe Nnaji nke Oshiagụ Amiamgbo nke na ụmụ Ogudu Akpụmgbo Community nke Ọgwụkwụ nke dị n'okpuru ọchịchị Ọgwụkwụ Local Government nke Ebonyi steeti. Ya ka a na-akọwapụtakwa na mmadụ 4 ọzọ ka a kpụrụkwa soro ya bụ onye isi obodo, onye ọchịchị obodo. Ya bụ ihe mere mgbe n'elekere 2 ya bụ na ọ bụrụ oge agụ ebe ihe mere n'elekere 2 nke ehihie ka ya bụ ihe mere ụbọchị izizi nke ọnwa April 2021. Ihe mere bụ na ndị be anyị si na onye aka ya dị ọcha anaghị atụ egbe igwe
ụjọ ka anyị were na ọ ka obodo dị mma mana ọ bụrụ na ndị ntọrị anyị na-ayọ ndị gọọmenti ka ha nyochaa anya mara ihe na-eme ndị a abịa na kedu nke ọzọ nwa kwuru na nke ụmụ akụkọ ọzọ na nke Soludo na ndị uwe ojii na ya nwụdogo aka ejidekwa mmadụ ịnọ ọzọ ndị a na-ebo ebubo na aka ha dị na mwakpo awakporo Soludo si nyochaa ọfụma si ndị niile aka ha dị na ya n'agbanyeghị ndị ha bụ n'agbanyeghị onye ziri ha maka na ka m gwa gị ndị a jere gbaa egbe ebe anwa ejere na nke ha o nwere onye zigara ha ọ ga-enwerịrị ndị maọbụ onye ziri ha jee ebe anwa na-ekwu maka ndọrọ ndọrọ ha na-eme anyị amaghị ka ha si eme ya dịka na ndị na-azọ ga-abịa ha kpọrọ ụmụaka nke ha ha akpọga ha obodo oyibo ha akpọọ ụmụaka ndị ọzọ bunyechaa ha egbe ka ha jee na-ebute ọgba aghara na-achụgharị ndị mmadụ ndị ọ bụ ya na ha na-azọ ọchịchị a ya bụ ihe na-ekwu bụ na si ejide na naanị ndị bịara ebe ahụ ma mee ha mana ndị ziri ha maka ndị a ziri ndị a ka ga-ezukwa ndị ọzọ na ọ bụrụ na o nwere ihe mere ha ya ka anyị na-eme ọ dị mma anyị ga-ele afịapụta nneọma wee gụzie nke dị na nation cheta na ị nwere ike ịka jeekwa na Facebook ma ọ bụ na Kpakpando TV ka izite ozi gị Kpakpando TV nọ na YouTube Solid FM nke Facebook ebe a ka ị ga-eje wee zite ozi gị anyị pụtara na-agụpụtazie na-ewekwara okwu abụ Chizzy na anyị na-abịa. Have you been profitable? Whether yes or no, here's good news for you. You can now invest in the forex market without handing your money to a third party by paying profitable traders to introduce a broker and a trading following unprecedented advantages, low spreads, trade positions with just one button, ability to use a lot size in an open ability to reverse the trade. Agadi na etiti ọbaseke na kwa ọsọmọlẹ nke Edo steeti asabugo ọkụ agba abụọ. Okwu si n'aka federal gọọmenti Naijiria na-akọwa na ọ bụ ndị nta akụkọ bụ aka dị n'ọchịchị onye kwuru uche ya na Naijiria eji ya arụ ọrụ. Ọ bụ ndị nta akụkọ. That it is journalism. Where would you Lai Mohammed? Office of the government of the ebe a na-anaghị ata ụta sọsọ ụta ka a na-ata ụta ka a na-ata one day they will start blaming shadow. atagidego PDP ụta oge niile a na-atụ ụta na nke mere na nke ọzọ emere na nke ọzọ ndị ma wee na-ajụ olee oge a ga-emekwa wee chịba ọchịchị ọ dị mma ka o wee dị mma nobody is safe. When the ọka mma na tie na any Soludo ha ka na fiola na ri ora la ro but ya ọka ya ka na ọzọ Francis Omega Nama na ọkwa Ekene Regain. You can also have the opportunity of sending a shout out live on the station that rocks solid 100.9 FM. You don't want to miss this. For inquiries, call 081-188-94262. 081-188-94262. Sport Educomo Instant Talent Hunt Sales Fiesta. Shop and have fun. Wait, I just go to put on. Chọrọ isoga So no kata si ko mo na actually de wo ke ti ka na ka nje wo ko te wo mi nyare wo onya ka nge Special edition.
edition of Freedom Square, we play host to a principal officer of the Federal House of Representatives, and member representing Aniri Oku and Oji River Federal Constituency. This Freedom Square is like no other, and he will discuss representative government, state of the nation, and matters arising. Our guest is Right Honorable Toby Okechukwu, Deputy Minority Leader, House of Representatives, and member representing Aniri Oji River Federal Constituency. Join Uchenna Cyril Anyoke, FCMC, this Saturday, 3rd April 2021, time 10 a.m. to 12 noon on Solid 100.9 FM Enugu. Let's have your thoughts. Call 0902 311 1009 or 0909 771 1009 or 0705 079 1009. You can send a text or WhatsApp message to 0803 712 9020 or 0705 079 1009. Follow us on our social media platforms. On Facebook, Solid 100.9 FM, and that's Freedom Square on Solid FM. Twitter at Solid 109. Instagram, Solid 100.9 FM. To listen online, download the Solid FM app on Google Play Store, or you can listen via www.solidfmradio.com. Freedom Square, only on Solid. On I select that. Okay. Ọ dị mma, ọ ka bụkwa oge ha eji enyocha isiokwu dị na akwụkwọ nta akụkọ ka ị na-ege n'oge ụtụtụ ọma na Solid FM ebe anyị nọ wee na-eti eti. Anyị agụpụtara n'ụlọ nke si na Punch, Vanguard. Anyị ga-abazi ka Nneọma gụpụtazie ka o si dị na The Nation. Nneọma. Nnọọ onye ọma na-ege ntị. Anyị n'etiti Obaseke nakwa Oshomole nke Edo steeti asalugo ọkụ nke agba abụọ. Ozi kwa na ụlọ ọrụ Federal Government Nigeria na-akọwa na ọ bụ ndị nta akụkọ bụ ndị ji na ọchịchị onye kwuru uche ya n'ala anyị abụ Nigeria ejighị agazi n'ihu ọzọ. Ka m kwukwa nke mbụ ahụ ị kwuru, ị na-ekwu na Obaseki na Oshomole. Obaseki na-akọwa na ya chọọ ibidokwa ya bụ ọgụ n'isi kwa. Ịma aka ha na-amagharị onwe. Ịma aka dị n'etiti ha na-abụ. Ọ na-akọwa na ya chọkwa ka ọ malitekwa nke agba abụọ. Nke abụọ wee bụrụ na Federal gọọmenti Obaseki bụ na aka na-achị Edo. Federal gọọmenti na-akọwa na ọ bụ ndị nta akụkọ bụ aka ji na ọchịchị onye kwuru uche ya iji ya aga n'iru n'ala anya bụ Nigeria. Isi na gịnị mere? Amechi ngwa Chizzy, ọ dị nka ma ga-ekwu nke ikpeazụ a ka m kwuo na nke ikpeazụ a maka na o nwere ka ọ dị ndị anụnwa ha amarọ m ka m ga-esikwu ya, mana ndị a ịma na onye amara ihe ọ ga-eme o meriwe emeriwe. Ọ na-adị m ka m gasị na ndị onye ọbụla kwuru okwu anọ nkwueri ka ọ na-ekwu isizi na ihe kpatara na ọchịchị onye kwuo uche ya n'obodo ada aga n'ihu bụ ndị nta akụkọ na-eme ya. Kedu ka ndị nta akụkọ si eme ya? Maka na ndị nta akụkọ na-ekwu eziokwu na ha na-ekwu ihe afọ. Onye nta akụkọ bịara kwuo ihe ọfụrọ, unu ejideni ya si anya kwuo ihe a na-ekwu bụ dịka etu a ụgbọelu agha ndị soja ji anụ ọgụ na o jere fepụ afrozia ha bịa kwuo nekwa ka o si wee dị. Ọ bụrụ na ha aghasawago nke ahụ bụ nke mgbe ọkwa ọ bụrụ na ha kwuo ụgbọ mmiri dịka etu a esi wakpo ndị Ebonyi steeti, ndị nta akụkọ ekwuo ọ bụrụ na ọha bụ ndị na kedu ihe na-eme ndị be anyị, kedu ihe na-eme ndị be anyị. Etu a ka ndị a si wee bido ọchịchị ka ha kwechara na nkwa a na-ekwu ọchịchị President Muhammadu Buhari kwere na nkwa si na ihe niile ya ga-eme n'obodo a
na ọnya mechaa ndị mmadụ afụ ka ebe okwero na nkwa mgbe a na-echezi ka o mewe ihe o kwuru o bidozie na-ata ndị PDP ụta ọta Jonathan ụta ọta na ya aka menọ na PDP mere nka na ya aka menọ na onye a mere nka na ya aka menọ na onye a mere nka nsị gị Chizzy anyị na ka anyị na-ekwu ihe a kịta maka na o nwere ihe onye isi ala nwa amadi ya kwuru mgbe ọ na-azọ ọchịchị wee kwugidekwuchaa ndị mmadụ a na-asị ha na ndị abata n'obodo anyị a ga-adị mma n'obodo anyị a ga-adị mma asị ka enyegodo ha ohere ka ha bịa gosi anyị ka obodo kwesịrị ịdị ọkwa ebe a ka anyị nọ kemgbe a na-ene anya ya ha asịgide ego na maka dịka ntị onye ekwu maka onye isi ala o kwuru sị gịnị bụ na onye isi ala ga-anọkọta hapụ obodo ya jewe ebe ọzọ na ọ na-eje agwa onwe ya Buhari kwuru ya n'ọnụ ya kedu ihe bụ na onye na-achị obodo ama je ebe ndị ọ na-achị na-eje anata ọgwụgwọ ya bụ oge ọ na-abatabeghị onye a bata agwaghị ego na-asị na anyị ji wee na-ahazi ụlọọgwụ dị n'Asụ Rock ebe obi mana ọ bịa hapịa jewe obodo oyibo ka anyị na-ekwu kịta onye ọkụ na-agba bịa ọ hapụ bịa ndị dibịa oyibo na-azọ onye ọbụla n'obodo a achịsigo akara ngwa ọrụ ha na ha agba akwụkwọ na ha na-arụzi ndị abụrụ na etinye ha ojegodo obodo oyibo ahụ eziokwu na ndụ onye onwere chọrọ ka ime ndụ ya ma mụ achọrọ ka ime ndụ m mana ọ hapụ ya jewe obodo oyibo ka o jee nweta ọgwụgwọ mana anyị nwabụ ndị na-ebe a ka onye ga-agwa anyị ndị a ga-amagide ikpe onyinyo ha na-aga n'ụzọ onyinyo ha na-aga ha sị pụrụ ihe mere na Naịjirịa dị eme ọfụma bụ onyinyo ha na-eso anyị na-aga daalụ amecha ka anyị mara na ga-ewere mmadụ ole na ole wee gụpụtakwa ozi unu zitegasịrị anyị na Facebook. Anyị nọ na Facebook nọkwa na Kpakpando TV na YouTube. Solid FM nọ na Facebook. Afọ gị na-ebe ishi akpọ biko bee ya nkenke gwa ya afa gị maka unu ga-ezebakwa anya n'usi ya ka dị ọnụ na unu ga-ekwukwu ebe adọ mma ka a ga-adụrụ program ọ gbagozi na-ekwu daalụ so ebido ọ bụ Naijiria omebigo ala ụta ga-adị megide ihe a ụta bụ nkwụ a ga-aga na adịtụrụ ụmụ ahịa a na-eme ahịa akara na ha egbuzikwana anyị n'ego ya na-atụba bụ onye ọbụla kpuchie ihe dị mmadụ pasent egbubizikwa maka ụzọ mme daalụ na ebu na onwe ozi ihe ọzọ eme ka ha bụgo n'ọchịchị a ga-atọ ọzụzụ daalụ baba otu Naijiria emebiri ọkwa mebiri ọcha afa gị na-ebe ishi akpọ ekele m gị ndị afa gị nwanne gaa n'iru bee nkenke especially onye isi ala anyị ejidego Naijiria kpọrọ China na kewe Naijiria ka ebe ọzọ bụ akụkọ nata ndị mmadụ ka ya kpesịrị onye ọbụla chọrọ nkewe dani ọgụ ọbụla isi ụlọ redio ọgụ ọbụla ị ga-eri sọba na-ebuzi egwu ebe abụọ n'ebe a onye nuche daalụ cheta na okwu niile ndị niile kpọrọ na alụ niile akpara ebe a bụ echiche ndị kwuru ya ọ bụrụ echiche nke anyị na Solid FM. Chizzy ọ dị mkpa biko ekwana iwe na achọrọ m ka m gụpụta ihe a ma m ga-abịa n'ọnụ oyibo maka na ndị politishan anyị na-achị anyị ha ekwugidego okwu asị megidego maka na ndị obodo anyị anọrụgo n'ọnọdụ ihe ọbụla a na-eme ha gba nkịtị ihe kpatara federal gọọmenti ga-abịa wee sị nọ ndị jọnalist na-emebi demokrasi na Naịjirịa kedu na ụdị ndị jọnalist ga-ekwe nkwaghara ime ya ndị jọnalist na-agwa ndị obodo okwu asị ndị jọnalist na-eri ego niile ewepụtara ka wee rụọrọ obodo ọrụ ndị jọnalist ga-abịa na-eme naanị fọ ndị be ha na ihe chọrọ ịgụ onye isi obodo bụ Muhammad Buhari
mgbe ọ na-azọ ihe a o jere n'ụlọ a na-akpọ Chatham House na London na February 21 2015 na ihe o kwuru na iru mba ụwa niile, and I quote, "What is the difference between me and those who elected us to represent them? Absolutely nothing. Why should Nigerian president not fly with other Nigerian public? Why do I need to embark on a foreign trip as a president with a huge crowd with public funds? Why do I need to go for foreign medical trip if we cannot make our hospitals functional? Why do we need to send our children to school abroad if we cannot develop our university to compete with the foreign ones?" Onye ga-ekwu ihe a mewe ihe ọ na-eme, ọ na-emebi obodo ka ọ na-emebi obodo. Ọ sị na ndị journalist. Amechi, ọ dị ka anyị ga-akparị ka anyị ga-esi wee were oge a na-ezuzi n'ihe a anyị ga-eme nzukọ ya. Onye isi anyị ọkammụta Edemobi, ama m na ị na-anụ ya. Sami, ama m na ị na-anụ ya. Juju nwa, ama m na unu na-anụ ya. Oge anyị chọrọ oge anyị mee nzukọ ka anyị mara ka a ga-esi wee na-eme ya. Efere ozi ezitere karịzịrị, ozi ezitere na Facebook. Anyị na-ekele ndị niile zitere anyị ozi na Facebook. Iwu na-adị n'ọkụ na ya ma ngụpụta m ya, mana onwe ka esi bueri ọnọdụ baa n'oge okwu akpụ n'ọnụ. Eji m n'aka na anya bụ oge ga-adị ọfụma maka na ị na-anya n'ekwentị anyị ịfụ na ha nche niile na-eme mkpọtụ rinne. Biko anyị na-ekele ndị niile sonyere anyị, na-asụkwa unu biko nọrọ n'ebe unu nọ maka na ama egwuregwu ga-abịa ma ọkwa elekere 8 nke ụtụtụ taa. Onwezi ka o si kwa elekere 9 anyị bubatara unu okwu akpụ n'ọnụ. Nke ahụ ka ga-adakwa ụda maka na okwu gbasatara ndọrọ ndọrọ ọchịchị na ọtụtụ ihe niile na-eme n'obodo anyị bụ Naijiria ka a na-ekwu maka ya. Cheta biko dododo n'ebe ọ bụla ị nọ, biko mara ebe ị nọ, mara ebe ị na-eje maka na o nwere ka obodo dị. Okwu niile ekwuru ebe a na ndị niile kpọrọ okwu uche nke ha ka akwụ maka na uche onye adịghị njọ. Uche ha dị iche na uche nke anyị nwa. Solid 100.9 FM. Onwe ka esi bueri ọnọdụ kịta anụ ebubutere unu Encounter Your Destiny. Odogwu Chizzy na Odogwu Ajibono a na-ekene Washot na-ekenekwe Nneọma onye aka isi n'ọnụ nọ ka emesi andụ. Welcome to Encounter Your